Rise above. Rise above. Rise above. Ka anyị gwa unu oluzupụrụ nwere mmadụ n'ime Port Novo n'ime Christ Holy Church International nke Port Novo 12 Apostles ndị kwụka osisi ọjị n'ihe na-eme n'ime Christ Holy Church International nke Port Novo. Rise above ndị ọma. Rise above ndị ọma. Anyị nwere mwefu. Anyị nwere kenekwa chairman anyị nọ nke ndị Rise above n'ime Port Novo Christ Holy Church International Port Novo, Mr. Chief Ogbuefi Sapor C. Igweze aka onye level 1 Chairman Rise above, CEO Divine Closets, dealers in all kinds of wares, both male and female. Aka na-ele ọgọdọ dị mma n'ime Port Novo, Benin Republic. Anyị ekene ka ezigbo ọga anyị chile anyị gaba n'ọchịchị gabụghị ọchịchị Buhari. Our able chairman Adim Loya Sir. Chairman anyị ekene go gị chile anyị gaba ezinna anyị Sapi onye ọma. Secretary anyị nke ndị Rise above n'ime Christ Holy Church International Port Novo n'ime Benin Republic, Mr. Chief Ogbuefi Sir Uchenna Ezechukwu aka Nwasinemelo, Secretary anyị n'ime Rise above nke dị na Port Novo branch. Ọda nkili anyị ekene m yo. Rise above ndị ọma. Anyị nwere mwefu. Rise above ndị ọma. Anyị nwere mwefu. Anyị nwere kenekwa treasurer anyị nke ndị Rise above n'ime Christ Holy Church International Port Novo branch, Mr. Chief Ogbuefi Sir Uchenna Hilary Okugo aka Oshendo 1 na Port Novo. Oshendo ị nwere ọdụ ezigbote treasurer Rise above ọmaka ya melụ gị aka n'ọnụ onye kwu n'okwu. Anyị nwere ekenekwa ezigbote provost nke ndị Rise above n'ime Christ Holy Church International Port Novo branch, Mr. Chief Ogbuefi
Salaka 1 na Benin Republic worldwide. CEO Salaka Enterprises. Ịchọrọ isi ofe dị ụsọ Gabana Agata Market nke Igwe Salaka Enterprises. Ya bụ our provost. Daalụ. Rise Above nwere mmadụ rie nne. Nne anyị nwere na Rise Above karịrị akarị o. Anyị bido kpọrọba na chike ejiji gafọ. Rise Above bụ ọdị nkenke emile. Mmadụ ili na abụọ na-emihe karịa mmadụ nde puku mmadụ. Agwara m Chukwu dozie obodo si ya ihe ga-eme ka anyị nọ na Rise Above. N'ụwa ọzọ a ga-amụmụ. Nye-eji eme osi bi n'ọfịa o. Maka na Rise Above bụ mkpụrụ anya Chukwu ji afụ ụzọ n'ime Christ Holy Church International worldwide. Ndị anyị nwere na Rise Above karịrị akarị dịka ngwala ụlọ na mbụ. Anyị nwere ndị igwe, nwekwe ndị nze na ọzọ, ndị chiri echichi nọ ya. Anyị nwere igwe anyị ekene nwanne anyị nwoke igwe Rise Above ga-adị o. Anyị nwere igwe anyị ekenekwa igwe nwere certificate nke izizi na Port Novo, Mr. Chief Ogbuefi His Royal Highness Igwe Anthony O Obiora aka Igwe Tinyelugo 1 na Port Novo. Igwe obi ya dị ọcha o. Daalụ. Rise Above ndị ọma. Anyị nwere ugwu nwafọ. Rise Above ndị ọma. Anyị nwere ugwu nwafọ. Enwekwere ndị Chukwu nyere ego n'ime Rise Above. Ego jụrụ oyi o. Ọ bụrụ ego bụ niile na-agba n'aka na-agba n'aka akpa. Ndị na-echenji moto ka ebuka Big Brother Nigeria echenji akwa. Onye gba moto nke mbụ ọtụra ogolo ọzọ baba na-echenji moto 2 times in a year. Ha ka nkwu n'ime Rise Above nke dị n'ime Christ Holy Church International Port Novo branch. Anyị wee na-ekenekwa ofu onye Rise Above ji afụ ụzọ ọgaranya obi ya dị ọcha, importer exporter Mr. Chief Ogbuefi Ikegbuna Johnson Bassey aka Bates International, dealers in all kinds of footwears, both male, female, and children. Ọgaranya obi ya dị ọcha o. Ekelekwa m gị o. Anyị wee na-ekelekwa nnukwu azụ Big Fish n'ime Rise Above nke Port Novo branch. Silent billionaire Mr. Chief Ogbuefi Ugo E. Okezie aka The Big Fish, the uncountable CEO Freedom Exchange Trading International Benin Republic. Nukwazo adị m loyal odogwu ego n'ime Rise Above. Ekene anyị nwere ekenekwa otu onye Rise Above ji afụ ụzọ, the wise man, nwoke na mma,
Mr. Chief Ogbuefi Sir Edwin Obalem Iyolama aka Nwodozi obodo daalụ anyị abụọ nwere ebumnekwe mfụ anyị zuru ife anyị na-eme maka na ife onye na-eme arị afọ ya arụ Rise Above bụ okwu osisi anyị ji udo ọganiru na ofu obi nwee kwụrụ onye si na Rise Above amakwụ n'ụwa Chineke olozi obodo kpọọ onye ahụ ọkụ maka na otu anyị si wee na-elike olili ka Jizọs na ụmụazụ ya si eli n'eluigwe otu ahụ esi eli ya n'eluigwe otu a ka anyị si eli ya n'odozi obodo otu a 12 apọstụl dị n'eluigwe otu a ka 12 apọstụl bụ ndị Rise Above dị n'ime Port Novo nke Benin Republic ọkpọnụ ya Yeso otu onye n'ime anyị Mr. Chief Ogbuefi Sir Emmanuel Chinedu Okeke aka anya furu ugo na Buleri Kingdom Papa Mwejime kedu maka okwu anyị a Rise above ndị ọma anyị nwere egwu Rise above ndị ọma anyị nwere egwu Chief Ogbuefi Elder Mr. Sir Nnamdi Edwin Ekwalo Nadis International aka Eddie Bongus Ogbuozo na Buleri ezigbote nna anyị dị ukwuu anyị nwere na-ekenekwa Mr. Chief Ogbuefi Sir Iginechus Chukwuemeka aka The Rise Above ọkọlọbịa na-abụ emere mmakọ ayọlụmchukwu si anya mgbe m ka nraka ngị ihe ga-eme ka ndị ọ na-ara nwe nwụọ Chineke dozie bụrụ nwekwe na ndụ m ka m zuo nụ mmadụ anyị ji egwu a na-ekenekwa Mr. Chief Ogbuefi Ikechukwu Okoye aka Flamboyant CEO Flamboyant Motor Spare Parts Investment Auto in Port Novo, Benin Republic. Ọnụ na-eti egwu ọnụ na anụ na-ekene Rise Above mere m ife dị mma na ndụ m onye ka m ji si Chukwu nye m ka m nọ na Rise Above forever and ever.